UGWUMBA. Oliver Diko kwekuru egwu si na ọchọ okwu adị achọ onye karịrị ya. Ya bụ na ọ bụrụ na ị na-achọ okwu, ịnọkọta achọ onye karịrị okwu. Mana nsogbu bụ na ụfọdụ ada ama onye karịrị ha. Ụfọdụ ada ama na enwere mgbe ọ ga-abụ eruo amara na ya bụ ihe erukwana na mba ka dị mkpa jiri ọka gbara ehi ọsọ. Okwu anya bụ otu ngalaba. Okwu anya bụ otu ngalaba iji na-enye anya n'ihe na-eme ugbu a na Rivers State. Maka na ụfọdụ n'ime anyị chere na Fubara etetana, Fubara ekulitana, Fubara omenanka. Uche anyị wee na-agbaga na ọ dịkwa ka Nyesom Wike aga na chọọ onye karịrị okwu. Na Nyesom Wike aga na were aka dịka otu ọkpọ wee tie na ogbe akwụ. Aka wee buru ya mmemme. Ebetike. UGWUMBA. Anyị chọrọ itinye ọnụ n'ihe gbasara ya bụ ihe na-emenụ mana Ebetike ndị ịkara ka nwanne. Ndewo. Biko tinye ya bụ okwu ọnụ. Emere na o nwere ihe aka ọhara Wike. Ịma asị na dịka ogbe ọgụ binye ọ dịka ya kwatụ aja. Mana ọ gbọ ihe ọ bụ n'ọnụ isi ajụọ ya oyi. Ọ dị ka Rivers State abụrụgo nke ka ọ bụ Jagaban. Mana part 1 o merie. Part 2 Jagaban step in kwasha ha na-abụ. Then o nwere ihe kịta na-eme nlaikiri maka na nwoke Imo steeti bụ Hope Uzodimma step into the game. O nwere ife mfụrụ 2 days ago. Hope kpọrọ Fubara jefu president bypass ya Wike. Now enforcing him nke ọma dat nọkara aka ndị a wee bido impeachment plan Wike kwadoro. Wee na onwe game ọzọ kali game because emekịta bụ na the man jere court nweta court order na restrain the chief judge from ịkpọkọta mmadụ 7 ọ bụ impeachment committee and ọnwa ya MBA eyipịa akwa. So ọ ya echeru ka court and ọ bụrụ na mgbe ike jegoro court ọzọkwa si ka o je nweta ndị onye nke eje appeal. Ha niile ka na appeal kịta appeal adịgoro bụ maka na anụrụ m ozi na nya na ekpọrịte ya bụ ikpe judge wee si na ka shift go that matter na nwere appeal na abọ dị na appeal court n'ikpe ofu ikpe. So ọ bụrụ na appeal chụda appeal na wee appeal kwa nke ọzọ ewe je supreme a na-eme nwoke mmadụ nwere ka ọ nọchago mana ọnụ tem ike amaghị ọbụla na like UGWUMBA na mbido otu ọkpa hete onye karịrị anụ ifugo that na ịnwago nke ikwesịrị ike move away ogweho anakịta ọ na-achọ ka nwa nwoke take over from him kwa chefuo that na he na enemies ka ọ na-eme that young man. For goodness sake, o mere ndị nọ before him nọcha pụọ ma Amaechio ma ọ dịrị ha oruze na nke gị kwechiri ka ị control everybody. Ọ tụrụ possible na ihe amadat na ndị gị na na-emebu mmadụ and ha nọkọta na politics. Ọ bụ na ihe ị na-eme na ị nọ na PDP nọ na APC ndị PDP akwachapụna gị APC akwachapụna gị ị chọ ka ije impeach gọvanọ APC ịma na onwe ihe eme achụọ gị from Abuja achụọ gị that place political future gị niile bụ zero because nke gara aga n'ichie ya. So ihe mere bụ that na ịfụ na-akpa na gị ụmụ ife na football onye akpara ọcha n'ụzọ ịfụ jeje okocha ọ na-agba ncha na bọọlụ ọ na-agba ntụfụrụ kịta ọ rịta ego Sunday Olise bụ midfield master ọkọ rịta ego ụmụazị ọfa bịanụ tie ha amụkachie mgbe ọ nọ n'okwu okwu ya ekwu okwu mana n'ebe ha nọ ke maka Stephen Keshi na ndị otu ya ke maka Okwuchukwu ha ihe na-enwe terms ute na ọgwụ chaa n'ụzọ ka ndị ọzọ bata a na-afụ as Godfather. Wike pụziere Fubara n'ụzọ gịnị ka ị na-azọ ahụgo ka ị na-achọ omehọzi mmasị ị na-achọ ka ebi ororesen ịma mmenwe ya maka na onye na-ene anya bụ Jagaban bidoro plan ba nke 30 years ago ọ hachago ihe niile o nwere ma George o nwere most governors na pocket ya ihe bido kịta mebie hapụ Fubara ka o zuo ike. Fubara na onwe ya mmadụ amahọ hapụ ya ka o tesiri machama na-arụkwa ọfụma onwe ọzọ mma gwa ha na-abụ data m akpaghị enyecha n'ụzọ and Hope Uzodimma step in ọ ka ga-mara this game very well. Jukwa ese Hope ka ga-mara this game very well. Ọzọ gị this game o nwere ka ibido yọba nne o. Ọ bụrụ na Hope dịka onye nọrọ onwe ya n'azụ ọchịchị jidere onye dịka Rochas Okorocha pịawa ya azụ Mpegwu
ị mara na hope ahụ na-eji ikwu ekpere mịa wuru nke Jagaban pụtara wee tinye afọ ya na ihe mantra ọchịchị ya si na renewed hope e wee rute na hope Uzodimma so na ndị mbụ bụ APC n'isi n'ala Igbo nyewa bụ onye isi ndị Governors Forum ndị APC hope Uzodimma ekwu onye ahụ ha ọ na-ajụ mgbe a na-achọ ime second term a na-ekwo ọsị adịghị ka onye ọ ga-abụ njide ihe mmadụ anara m ya n'aka ọ hapụbeghị nke iji bịa bụrụ gị wanyị gara ya bụ na Wike ebe ọnọdụ ahịa bụ na ọ gara metụ agụ aka n'ọdụ site n'ịchọ ka aga napụ hope steeti nke o jigoro maka na steeti Imo jigoro hope n'aka kịta ịchọ ga tinye anyanwụ ka anyanwụ banye na APC ka o meghe na hope wee si nwoke akpachikwa nwoke nke ihe dị n'ime ya bụ na ụlọ ọ ga-agbagodo ọkụ ka a mara ka ị ga-enwekwa ohere ịdị na-eme ya na-eme kịta ebe ọ bụ na ị chọrọ ka be m gasa na be gị ga-agbagodo ọkụ kpọrọ nwoke ma gakwuru Jagaban si ya na nwoke na ọ kakwa mma na ebe a ka ọ kakwa mma isi wee weta na onye nke ọzọ a na-enye kọndishọn na nke a na-ahụ kakwa anyị mma ka isi ebe a weta Rivers steeti anyị sizi ebe a weta Rivers steeti dupụ onye a n'akụkụ na ịkwụghị ụgwọ ozuona nyanya efe ya bụ na ọ bụrụ na Wike chọọ ịfụ prezidenti kịta ọ ga-efili fọm etu ndị ọzọ si efili pụọ na line mee phone call ọ dịghịzi ka mgbe ọ na-abụ na-eme ọ na-eme ofu ihe ọzọ epetike tupu ya pechie bụ na enenere m otu vidio ebe otu ụkọchukwu nọ na Rivers steeti na-ekwusi ọgwụkwa n'eziokwu na ndị niile eche na Rivers steeti chọrọ ịbụ godfather mana enweghị onye ọ na-abara adajọ ọchịchara nke ya wee tinye ọnụ ka Peter Odiri wee batara mgbe ahụ ya na Peter Odiri so okwu ka emechara Peter Odiri tinye Amechi abata mmemme ya na Amechi wee so okwu Amechi chịkụpụ ya n'akụkụ Peter Odiri na-agọzi onwe ya Wike bụ ịbatazie wee chụọ Amechi chụọ ya chụdaa ya ọ bụ eziokwu na Amechi bụ federal minister mana Amechi bata Rivers steeti na-adị ka ihe shiri n'ọkụ ya bụ o ji kwadozie wee kpọta onye nke a dị anya oyi na-enye anya dịka nwa bọị anya ya dịka ha na ọ sị na ọ dịka onye a ga-ekwe njide ọ maa na mma ofu mmụọ ahụ ga-abakwa n'ime ya bụ na enweghị ka ijide wuo mmadụ jidie kịta ọ gbakwuru na ndị karịrị ịma na ọ bụrụ mgbe mbụ ya bụ ihe na-eme mgbe ọ na-achọtabeghị hope okwu ya bụ ikpe karịa ibugo kịta akara ibugo okwu a mee n'abalị nke ahụ aga mana afọ na federal might after all ihe a na-eji eme ihe bụ ọkwa eme ya akpọ ndị polisi ọkwa Abuja ka a ga-eji abịa eme ya enforce esi Abuja kpọrọ ndị polisi eme ya enforce tupu ị na-ekwu ifugo onwe n'azụ gbatara ihe o ji bụrụ na ụfọdụ ndị na-ata nwoke ma ụta gọvanọ ụta Fubara na mgbe ahụ na-emere ihe na o kwesịrị ime ekweghị m niile ịbụ na ekwe ama ha ọ kaghị daba maka kịta o ji n'ọnwa ya makpuru ana wee agbakpuru ana wee ghọọ nri ara ya bụ na ọ chọta na ndị ga-esori ya n'ọgụ a marụ na onye ọ na-agakwuru ịnụ ọgụ o sikwara ike na mmadụ ọ bụrụ na ị ga-ihe Fayoche kwuru mgbe ahụ ọ siri ya na Wike adịghị anụkwa ọgụ wee n'anya n'azụ ya bụ na o wee chọta ndị ga-esi ofu onye kwuru ya n'azụ gbam bụ Hope akpọtana ma Ribado ma ndị niile bụ ndị APC ji biri ma chairman ma sekretarị nwoke ma na-akparị ha niile wee kwuruzie Fubara n'azụ kịta ka m fụ etu a ga-esi mee ya impeach ihe ọzọ ị ka gara ya ma bụ mgbe a gara ya aba na second term ka a ga-anyụzi enyi m anyị kpakwu maka faịlụ niile ha ji rụọ ọrụ ọ nọ na nkịta na-ekwu na even ma ọrụ ha niile a na-asị na kọmishọn na-akwụ ha ndị ahụ ụgwọ na ọkịta ka ha na-abịazi anara ego ha o ruo mgbe ahụ faịlụ ahụ ga-apụta EFCC ewere na EFCC nna ọ bụrụ na e nwere onye na-enye ndụmọdụ mana na uche nke m ọ dịkwa maka ya bụ ọgụ na-aga n'ihu ka anyị na-ekwu biko Wike ihe a bụ ndụmọdụ bụkwa ka m ntaghị arụ ntị ịfụrụ Hope Uzodimma gọvanọ Hope Uzodimma ọfụ ka m ji agwa gị ife a ya bụ nwoke na anyị aja alụ ihe ọ gbara fọt na elekshọn fọt nke ịnọ vu ome third overtake me second overtake me first overtake we bụ number 1 if of Imo State ifugbe na Rivers State o mechara wee kwuru gidigbam jide APC Southeast whether or like it or not
nyaka ijere na territory ya atụ egwu ịjụkwala ese ihe na-ebebere bụ ịhapụ Rivers steeti ka nwoke ala ilote ruo Abuja maka ọ emechacha gị ife ị na-asị ọgịnị ọha etu ọnụ kwefeta ose amụmụ na amụ ha abaha n'ime maka ihe ọ na-amụ ụbọ ihe mmesịa gị ife ana onwe ihe Ugwumba kwuru ihe ndị be anyị ya amtam gọvanọs not only na Rivers steeti na nke Anambra steeti gọvanọs ahụ eme faha bụ mpero maka na mgbe Mbatnuju ha nọ na line okwu ya ekwu mbụ enwe godfathers ma esere ha na ndị otu ya ha na-decide who contest ha bute ngige why jetuo iyi na Okija shrine erucha ha na-eyi nye nwaja ka gasa Okija fụna onwezi ebe ọzọ oji ndị a o were ụtarị pịate ha aka emegide Peter Obi bata because onye win originally bata mechaa ti Obiano bido from day one bụ chekabula chụya ọchagharịa n'ụzọ onye ka ha chọọ nsogbu ya Obiano je kwechiri a na-asị nye kpọtara m nye na Soludo o kwechiri na ama onye ọ bụ na prọfesọ ka ọ bụ ọ kpọta Soludo wee jide wee rezobrate betọsịa ya ogbe azụ mana ahịze Soludo na ọkpụpụbeghị ya EFCC ọ ka bụ nke faịlụ dịbụ adị ka ọ na-eme ya amahọ maka nke ahụ ihe na-achịgwa gị ebu na Soludo kịta digote ọ ya eti mmadụ onye sonya tii mana nwe spirit dị na Anambra steeti dị na east ahụ onye ha otu iri onye ya eme ife ọtụba ha anya unless na oji nwe walk out without ifi onye ọbụla so onye zụta ya wuru mana so ga otu iri mmadụ ebe ahụ onye ha eme ife niile so ihe na-achịgwa gị ebu na ọgụ ịbarụ na hope dị involve na Ugwumba ana m ekwusi biko amaghị m ihe ọ na-eji bụrụ onye ọbụla mekọtara chọwa ndị Igbo okwu ndụ ya aghasa achọghị m ịgụbịa gụwara unu ka ọ ghara ịdị ka nwere ndị akpọrọ asị ma nwee ndị a na-akpọ afọ iche mana nsogbu Wike mgbe ọ na-arụ ihe na o mekọtara sị na ya bụkwa udo ma onye Igbo mewe ihe niile mechaa ihe wee chọọ ndị Igbo okwu ịfụ na ndị ya aghasawana ịfụ na nkwụ na aṅụbụ mbụ na-adị emetụ ya n'ahụ karịa besịrị na-emetụ ya ọ na-aga ka ozu ya bụ na ihe a na-ekwu bụ biko ya bụ ọgụ ya na-adakwara ọ bụrụ na ya bụ ọgụ na-ada anyị na-aṅụrụ nkwụ etu aka ọ dị Ugwumba ịkara ka nwoke tee pardon emesịa